they say Wabella did it, no one government to check for. Okay, actually, I'll be able to go water. Seconds. Uno poco sei per il loro neve. Mettili qua, la mano è buona benane. Uno ne raggio da fuori benane, paga fa. Academy, because of what we do, need to go. I can't do now. What does he go? Ladies and gentlemen, we want to make welcome to the special guest, the Commissioner of Culture and Tourism, Honorable Onyinji. Honorable Onyinji, I say it. Lord Onyinji, I say it, Lord. Commissioner for Culture and Tourism, Anambra State. The Commissioner for Igodo, Adenayo, Professor Odebu, Ebomanino. Because they say Wabella did it, no one government to change on your group. Because the
Can you present altitude? They represent your Dago. Ebago, but I tell you that they represent your. Led by Honorable Comrade Chukura Adekati of Naiselo, the National Youth Council. Can no one be good? That's all they know.
maka na ụbọchị gburugbo ọ bụrụ njirimara anyị bụ omenala anyị ma bụrụ ekike anyị. Ọtọrọ o ji abụ obodo dị nwaanyị mma ka ọlụ elu ebe ahụ ịtọrọ ya tọrọ tọga ebe ahụ ọ gaghị agba ọsọ. Ndị be anyị onye si ka ewepụ ji ka ahụ n'ihe n'ọkụ karịa ihe ọ ga-ahụnye n'ọkụ karịrị ji. Onye si na omenala asụsụ na ekike na Igbo anyị abụghị ihe ka nna jụ kedu nke bụ ihe maka na isi ọbụla bụ isi ọbụla dị isi azụ amaka arụsị ahụ na aka na-abụ ka eji ebu ya maka ọ bụ arụsị na-eme ọfụma ka a na-akụrụ gbamgbam nke anaghị eme ọfụma hapụ ya mmiri amanụọ ya anya mgbe na-esi na mmiri amaka ya n'afọ a ka nna ajụ n'afọ ọzọ ọ ga-akwata okpu ka ọ ga-arụta ụlọ mana udere siri ime nwunye ya dịbara uru maka na ọnụ nwa ya enwe nwa ọgwụọ na-atụ ime ya enwe anụ oriri ndị be anyị anaghị ahụcha ụbọchị ya na nwata soro nketa ejula adịghị mma ma ọ dọ n'ahịa ụbọchị a ga-eru mkpọrọ asị na agbara afọ ebe ọbụ na ntị ga-eche ndị mmụọ maka na ntị na-abụ ihe abụghị ma ha ga-ekwu aka ya bụ maka na nkata bụrụ ekwu ọhụrụ nkeka mgbe asị na agụọ mmiri eji bịa ọrụ adịghị ezu kebe ebe a na-eme ife bụ ife mmụọ ife a na-eme ife bụ ife mmụọ ọ bụrụ ife mmadụ bịa na-eme chacha ọ bụrụ ife mmadụ bịa na-eme chacha ọ ife mmụọ bịa na-eme olileanya olufu na ife fati n'aka bụ ji Hold on,